Good afternoon, sir. A better interview. Sir? A better interview. No, sir. Huh? No, sir. A better interview. Yes, sir. Yes, sir. Oh, yeah. Okay, man, you will let me back a new aquadum. Yes, sir. I had to phone on a give it. A belangambo. No, sir. A daffodil. 25. The phone on a lazo. By your that in Mexican noise here. By your that in Mexican noise here. How will I will make a goddamn noise? Okay. Okay. Let me reduce that. My friend was Abanyola. with a phone when you of man. Okay, man, how will I make a new aqua doom? Ngani room away interview. Yes, sir. Le Rosanna. Couple boy for Tataranga, a dara second. No, sir. Oh, lady. Oh, take his mom. Get a water Morgan, go down my chair side. Erigamo. Huh? Erigamo Rio. And we must. Yes, sir. We are no brother Paganaho. Over the more and with a mop bone. Onaka and the mode. Okay, they were phone and double. They were phone and I give you a lot of girls of family of oh, yeah. Oh, yeah. Okay, sir. Bow to the Bonoga will be skid pono, agaraga. They were phone no girls, so a bingo. Last off, man. Last one bingo, Chile Cabago. Let him take a here. Up a hogging in Opo, Branga Otaka nerd. Give Maria no popo. Tono Le wanya dia. Otale. Le wanya ga. Mepeto no kuge mepeto. Ge woro kuge ni ne kukatata ge yo nya kuku to. No straight to ta ge mepeto kuge mepeto madu mana me wo nya kuku. Mepeto kuge mepeto. Le wanya front. Ya ni dialogue. Mbasa. Ele ihe ahụ gị na ji shichi ike. Ahụ m eshi ike onendo. Ele ihe imi na ahụ gị eshi ike. From nge egosiwela ọkpụkpọ ọnụ gị n'ara. Ọ dị soft mba. Ọkpụkpọ ọnụ gị n'ara Chineke agba gị ọkụ wetu aka n'ukwu gị. Ọkpụkpọ ọnụ gị n'ara. No, sir. Ah? No, sir. Ele nke uru dị. Uru dị ebe niile. Uru nọ ngo le Chineke agba gị ọkụ. Uru nọ ngo atom that urchin from you. Itu onye ọkụ dọrọ. Branga abịa gwa m sị mma gị wụ ọkpụkpụ. Gị nwa wụ ọkpụkpụ. Unu ga-awụ family of biscuit bone. Ọhịa bịara ịgwa m. Ị nọrọ 9 months n'afọ. Yes, sir. Ele ihe ọkpụkpụ niile ndị eji eme share like this. Ọ wụrụkọdụ nkịta akpụghara ọtụ waịlụ ọkpụkpụ ya na nke unu ele nke ka. Uru nọdụ ọkụkọ n'ahụ ya wụrụ gewawo mmadụ ọkpụkpụ amụ ịsha gị gwa m na ọ na-aka mma gị ka isi mapụta ya. Mma gị ji agba ọkpụkpụ. No, sir. Were fon gị. Okay, sir. Asị gị gbanyụọ datị Mexican noise dị ya. Ọhịa m gwara gị gbanyụọ datị Chineke agba gị ọkụ diski ya. Ọ gbanyụgo ya. Onye ka gị na ya nọ ihe ahụ? Enyi m nwaanyị. Dewe fon ahụ ọfụma. Ọ na-agbanyụ datị Chineke agba ya ọkụ. Aha gị? Onyinyechi onye? Nwigwe. Onyinyechi Nwigwe, family of nga. Ndị nwe ọkpụkpụ. Uru na-adịghị n'ahụ.
Bagana maga had endo. Mam kadinda mama. Anya, echo for that top again. Echo for that top again. They went down into we have a go town all day. But echo here. Master will walk again here, ya like I have demando. Oh, you not like a go tag it, yeah, for ma. Give me a coffee. Ni mo upon go, we, you know, question me. I was in a canne. Magale will log dragging God and the Yawa boy hugging you. With the phone on you, with the phone on you. Mahway upon a Huginaba. The one I bear. Ebonyi States. A bear, boy. Ohozara. A bear no hosra. Mbanezi. A bear number nefo. Mbanezi su. Izolo himbo. Mbasa. Ezuola m anu a na-agụ n'ite ofe. Ọ ga-atara gị na ma ikwu eziokwu nna. Eziokwu bụ ndụ. Ị gakwa n'aka nka. Ọkpụkpụ agbagidere gị aga egbu gị. Nna. Onye ohi anọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No, sir. Gịnị ka ị na-arụ? Lashes na brows. Like lashes na brows. Ihe ụmụ nwaanyị na-akwe n'anya. Ọ pụtara na enwe ọrụ ọzọ unu ga-aga gaa mụọ ụma. Does it mean there is no any other important handwork unu ga-eji nyere di unu aka? A man ga-abịa lụọ gị tomorrow. A man ga-abịa lụọ gị tomorrow. Does it mean that you girls cannot go and look for a better job to learn, get help of family? Ya wụrụ lashes na ife ise mbọ. Achụga nge. Ọ gaga ahịa ebe a. Ọ na-aga ezigbo ahịa ebe a. Ọ na-aga ahịa ebe ole? Gịnị gaga ahịa? Gịnị gaga ahịa? Kebishina no yerem. Lagos. Gino yebi. Mụ na enyi m nwaanyị. Ebe kono bi. Na Ologolo side Lekki. Ego leko na-akwụ n'ụlọ. 2 million. Telero sana. Ese? Aida abụọ 2 million. Iwete 1 million, ya wete 1 million. Negere kono ọrụ ahịa. Isa naanị lashes na ife ise mbọ. Ọ na-aga ezigbo ahịa ebe a. Damn you! Gịnị ka ga-ahịa ọwụ? Ịtụtụrụ mbọ kwa ịga ma n'aka ma n'anya. Jụọ onye nọ nso ka ị mara. Ya ka ije for one visit aga wete 1 million, 2 million kwụ ụgwọ ụlọ. Ọ gaga ahịa. Telero sana. Ịma na ihe dị na this our business ebe ibi because I be nso n'ebe anyị aga shop every day. So ọ na ibi ho nso transport alone ịgbaba transport ọ ya ara kwatu that money so ọ ka mma na ibi nso so that ka ọ dị gị izi ịda na-aga ọrụ every day. Ese dị afọ ole? 25. Ịdị 25 years akwụkwọ ụgwọ ụlọ 2 million. Ọhọsọ mụ na-akwụ ya ịda abụọ. Ụlọ dị abụọ nke nwa na ana otu onye 1 million 1 million. Telero zana. Ọ gaga ahịa. Ọ gaga ahịa. Yes, sir. Ọ gaga ahịa. Okay. Ị na-ekpe ụka ka ị na-eme ọdịnala? Akpịga m ụka. Ije yi pant? Mgbe ụfọdụ. Ebere gị ugwu? Hotela na-achapụ ihe ụtọ dị ya n'ime. Enwere onye ara nọ na-eji nne gị ma ọ bụ nna gị? Mba.
Ibala Rambo. Mba. Ukote la gala gembo. Sa? Ukote la gala gembo. Amo como nka. Oko na gani hu otele mo na azu mo n'etiti. O gala gembo chile ka gba. Okay, mba. Nge butu gi, yo na enyi gi nwa ya ga agbanyo agbata that thing. Ijangam. Nji. Inangam. Mba. Imele wine na wine mbo. Mba kwa. I nwere ihe ụmụ nwaanyị na-use ahụ n'otele. Vibrator mba. Akpọkwala ihe ga-akpọ ya bụ Davido. Ị nọ n'ihu akwụkwọ gị kpọọ ya Davido. Ị nwere ya? No sir. Ị mara ya echi? Yes sir. Ị ji anụ otu a gị gagide gị na fenti. Gị fenti. Mba. Ifeti bembo. Mba kwa. Ị hụ na onye nwụrụ anwụ before? Yes sir. Onye nwụrụ anwụ ga-ehụ ya korokoro. Yes sir. Ele nga ị hụrụ ya? Mgbe m pelu mpe one of my uncle. Ịma na ọ nwụọ na ịdị afọ ole mgbe ahụ? Aka m ji. Amaghị m na ọ nwụọla, m nwachi na ọ na-alahụ ụla, so na-akpọta ya ka ọ bịa lie enu. Ọha aza m jeze kpọm ọmịa bịa na-akpọta eziokwu ihe ebilizi. From there, onye ọ na-bebezi akwa. Paasị na ọ nwụọla, nkwụsị ka onye ọ na-ebe akwa nso bebe akwa. Ụmụ nwoke ole tarala gị? Ebe 4. Gbaa aha 4 ụmụ nwoke tara gị. Ebuka. Na-eme ọsịsọ, kwụsie okwu ike. Ebuka. Tosi. Chinonso. Chukwuemeka. Ị ga-eji okpu ata? Mgbe ụfọdụ. Ele mgbe ị na-eji okpu, ele mgbe ị na-eji okpu? O dipendri nọ na na-eme ovulation. Ị na-eme ovulation, ị na-eji okpu? Ana m eji okpu. Ị pụọ na ovulation ga-ewere okpu, ga-eme without. Ị ga-enye lodi mkpu ị na-eti? Ese? Ewo chimo. Genotype gị? Sir. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? 08105373745. Akwa ebela nga mbụ? Mbakwa o. Abịabekwe m. Mbakwa abịabekwe m nga before. Emebe m gị interview nga mbụ? Atọ macha. Tewe ka akwa ịbara ihe ọbụla emere nga ka ịbara ihe akwụkwọ dum? Yes sir. Aya tewe fon n'ala ka ebido ọtọ gị lasụ. Okay sir. Eke yiri ndị na-eji ere asịsa. Mam na-ere azịza. Enyi ji ere asịsa? Mam na-ere azịza. Mam na-ere azịza bishop. Mmago ji ere asịsa? Yes sir. Ọ bịara aga n'ahụ. Bilia kwụrụ straight. Okay sir. Onye nwere ka iyi? Ọ nke mụ nọ n'ụlọ. Majọs bata. Majọs tiri ya. Onye nwe dede ka? Ka ndị comfortable ka ikuku na-ekusa. Onye nwe dede ka ihe m jụrụ gị? Amụnwe bishop. Amụnwe bishop. Amụnwe.
Where phone again? Thank you, sir. Ela sasa magnera o keje kufalo no lo ko keje as a compound. Mankeji ekofukwa alogolo n'ụlọ mankeji aza compound ọ na-erecha fancha niile. No straight to ta, no straight to ta mana hu. No straight to ta, duro ta. Jide phone anaka. Jide anaka. Okay, sir. Okay, sir. Balite volume phone na. Agbalitere m ya, sir. Ogine je kede azisa. Oh, rubber band. Ndị a na-asa Ogine je atikota de azisa eke. No. Yes, sir. Amụ na eke ya, sir. Ichala azisa bianga bia kwa make get lazisa azisa gi you azisa. Ranga bia kwa magine ke. I chop that touch no go here. I chop that touch here. Bianga be chimo to here. Sorry, sir. The bone ya shacha black onye goof. Ngidle goof ga enwe he na cha awe kere magaza. Look at me very well. Who watch no lanya onye anwo. Who watch no le utara agbaga gi na. Ote ishiru le onye ara nga enwe goof. Who watch no here me puto gi here. Who watch no here nwanya akwa gi here na. Wa bingo. Branga bia check hunch. Lepo shi iche ndị na-agbara ndị nebo mmiri. Branga bia takoshiri meze. Sorry, gbaghara, sir. Branga bia chere moch. We hund ka ndị na-agba ọsọ ahịa mosquito coil. Branga bia takoshiri meze. Chekwa pam here again. Mara ma we gure we kam ko bia here. Yes, you need this serious. I may put Togi. Adim serious, sir. Adim serious. Iwe welage, sir. Iwe welage gbaghara. Aha. Ambu Kelechi, sir. Kelechi onye. Kelechi Ukpabi. Iwe onye ebe. Abụ m onye Abia Steeti, sir. Ebe na-abịa. Ụmụahịa, sir. Ebe na Ụmụahịa. Ọhụhụ isi ngwu, sir. Nna gị na nne gị ha abụọ ha dịcha ndụ. Ha dị ndụ ọfụma, sir. Ị dị afọ ole? Adị m 29 years old, sir. Ị dị 29. Ị nụghị gị na iji chọrọ ịlụ nwaanyị. Ele ihe na-arụ? Abụ m medical doctor, sir. Gịnị ka a na-akpọ medical n'Igbo? Dibia. Bịa gwa m sị medical doctor. Ị na-ekwuli ya n'Igbo Chineke agbaghị ọkụ. Ị na-ekwuli ya n'Igbo Chineke agbaghị ọkụ. M na-ama wo dọtọ ngwere ka wo dọtọ mmadụ. Gbaghara, sir. Iwe bịa gwa m sị we medical. Gbaghara, sir. Dọtọ onye anwụrụ. Bịa gwa m sị awụ ma medical doctor. O di mmadụ ga-eta nwaanyị nọ na lebo. Ka bịa gwa m sị awụ ma medical doctor. Na ị na-asụli asụsụ Igbo nne gị. Asụsụ Igbo be nne gị nwe ike sụli ya. Bịa gwa m sị wụ medical. Ịṅụcha gị ufe na-aṅụ ga-ebe tieta. Dọkịta ga-elebe gụrụ ya. Lanya. Ime ịnwa anwa mega etewe olu gị straight na mana gị dị nkịta nwụrụ anwụ. Dọkịta ga-elebe gụrụ ya. Sorry. Agụrụ m na Abia State University, sir. Abia State University, ABSU. Egochala. Emechala m, sir. Yes, sir. Enye ihe ahụ ilega anya dị a. Ma ị ga-concentrate ihe a. Gbanye ọjọọ na phone. Ma ebutu gị ihe a. M ga-ebutu gị ihe a. Iwe
Gbahara. Iwe ga adịla ọkụ sa. Gbahara. Edosele m ya sa. Edosele m ya. Ibra nga be ngam say we medical doctor ga concentrate ni interview ibra. Sorry. O di mmadụ gị na nwaanyị be m nwa n'aka gị ga were anya lie n'otele. Lie n'ote ya achaga nwa so bịara ịmụ nwa. Branga be mmega gị interview ga concentrate. Gebia nga be apịga phone. Gbahara sa. Edosele m ya. Ekwe ihe ụkọ ọkọ gị onye dọkịta nke ọlụ ole taa Chineke agbaghị ọkụ na mama dọkịta nke ndị na-agba ọkpụkpụ bịara nga abụ memere ka dọkịta kwakwa ihu nnọọ ka onye gbaghị ọkpụkpụ try kwa ihe again ka ihe mmiri ahụ ga-eme again ya just ma eriri ihe m mara ma nga ọwa ụlọ ọgwụ gị Oya, weti ihu ga closer. Weti ihu ga closer. Lele ihe anya meghe. Meghe nnọọ ka onye ga-echefu Sizọs n'afọ nwaanyị. Taa bụ ole ka ị gbarala taa? Sa? Esiga m saa. Taa bụ ole ka ị ṅụrụla taa? Gufu ole ka ị ṅụrụla taa? Adịrọkwa m aṅụ goof. Eji aṅụ goof. Ọnụ gị na-ata goof. Ọ otu ọnụ mpa m dị. Ọ DNA. Ọ otu ọnụ mpa m dị. Otu ọnụ nna gị dị. Ee sa. Echi n'ọnụ amasị onye awụ nna ha. Ka ịhụ ụdị family shi na-afụta. Ọ from ọnụ ka eji akọnet si na onye awụ ba onye. Chineke agbaghị ọkụ. Iyi mpa gị n'ihu ya wụrụ n'ọnụ nwa bingo. Na mama nọ n'elu tebụl mụọ gị. Bịara nga bebe sechara m live stream m mere gị. Gbahara iwe ya adịla ọkụ sa. Ara dị na family unu. Mba sa. Iwe onye ohi. Mba kwa o. Ebere gị ugwu. Ee, ebere m ukwu sa. Mkpụrụ amụ gị ọ dị ole ọ dị atọ ka abụọ. Ọ dị abụọ sa. Ị balansị na ahụ gị mbụ. Mba kwa sa. Olo. Kebe isi na ya na anyị nga. Anọ m Ụmụahịa, Abia steeti sa. Ele nga ịrụga. Anọga m na FMC Ụmụahịa. Ihe ọdịda oji adọ gị. Mba sa, ọ na-adọ m. Aparị ọ dịghị. Mba, aparị adịghị m sa. Egbe eluigwe ọgbagbole mmadụ n'ụlọ unu. Mba sa. Ha ekweghị ga ọwụkwara. Ọ just obere ụkwara kwatọrọ. Anya bilie nga ahụ ga ebe ihe dị ka m na-ahụ ụzọ ọfụma. Bilie dị ọfụma Chineke agbaghị ọkụ. Ka webe ihe dị. Look at ihe kụga nụ chi ejiele nga ịnọ. Mba ọ weda mmiri na-eze ebe a. Ego otu imi na anya dị ya. Ịbịara nga abịa ịkwara m ụkwara onye ụkwara nta. Dọta isi ya gbara mkpụrụ mkpụrụ iji onye Fulani n'isi. Iji aṅụ ọgwụ eri ọrụ. Ọwụ mgbe niile. Ok, iji aṅụ mkpụrụ ọgwụ sometimes eri nwaanyị. Yes sir. Dọkịta amụ ya nwụrụ anwụ. O ji eji ọgwụ abalị amụ. Think I'm joking here, Abi? No sir. No sir, At your age, no, I'm going to Lagos on more. But I'm going to attack Shikra. No, I'm going to Lagos on more. Jim Pro, I got you on Gbahara sa. I will go and get under Gaffegan matters. There were no lamb on one.
ha ṅụọ na mkpụrụ ọgwụ na-eri ọrụ achọ eji m amụghị epule gị ụzọ nwụọ Chineke agbaghị ọkụ nwa bingo nwaanyị ọ bụla ị hụrụ gị ga-azụrụ mkpụrụ ọgwụ mkpe ya n'ọnụ onye ahụ ịnọ na 1 hour 2 hours echesewo kiliwi Nwachukwu amasọwa ọgwụ nyere m aka ebe yiri mpa gị na DNA n'ọnụ ị ga iyi ya na mkpụrụ ọgwụ Chineke agbaghị ọkụ nwa bingo braga abịa gba m sọ ọnụ ka yiri mpa gị ebe ịmasị ọnwụ eji mpa gị ndị na-eji ọgwụ aṅụ ibidola ugbo atụ 28 nwa mkpụrụ ọgwụ ata nwa echi na nwaanyị hụ gị na ịnọ 3 seconds agwa gị na-ewe 1 minute man ya ewewe gị iwe i butela egoloria mbụ ebutetala m ya mana agwọla m ya dọtọrịa golo ịma nri eshi mba m na-eshi nke naanị m na-eri sa ịma nri eshi Chineke agbaghị ọkụ ịma nri eshi mba sa ịtala nwaanyị nọ na di mbụ mba kwa o mba ndị eke ha nwụrụla gị mbụ ee ị mere gị na-eji nwụrụ gị saa ị mere gị na-eji nwụrụ gị gasị m saa my friend nji ụgwọ kpọrọ m ndị eke onye nji ụgwọ ji ụgwọ yes sir ị gara ga jide mmadụ ụgwọ ego iji azụga mkpụrụ ọgwụ iji ataga nwa isefuo ya kwa ego ekwu ụgwọ ijidere mmadụ ụgwọ isefu ego iji azụga mkpụrụ ọgwụ iji erighe nwa ọnụ ị ga-ekwu ụgwọ iji nwa bingo ruo n'ịta nwa ego afụta iji ata nwa enwere onye ogbi nọ na family nne gị na nna gị ee ebe nne m ha nwere onye ogbi n'ebe ahụ family of ogbi family unu ngwọrọ dị ya mba sa ụmụ nwaanyị ha bala gị ọgụ mbụ ee ị mere gị na-eji ba gị ọgụ fọmali enyi m nwaanyị bọtụ mụ na ya nakwaghị ayikwa ugbu a na ọ gara maka ntị ana m emekwa ọzọ ya ọ ga-akpọrọ m ndị enyi ya ha echere m na ama junction tie m ife ha echere gị nga ahụ mee gị ha gbara gị ọtọ mba ha dọkachiri efe m ha chọrọ ịgba m ọtọ bọtụ m agba ọsọ sa ma ahụ eze gị ozuole ma ahụ eze ga-ewere eze gbakọbere m na skrin nga ma ahụ eze ga-ewere eze gbakọbere m na skrin nga gbaghara sa iji aga ụka ka iji aga dibịa sa iji aga ụka ka iji aga dibịa ee m ji aga ụka sa m ji aga ụka ele ụka ị na-aga sa ele ụka ị na-aga abụ m onye Methodist m na-aga Methodist ị gbala ncha mbụ
Ee. Gị na nwaanyị gbara na WhatsApp ka ị na-anụ otu na onwe gị agba ncha. Nna nọrọ onwe m sometimes mụ na nwaanyị anọrọkwa na fon eme kamera down anyị agba ncha. Okay, ga-egbe ya kamera gị lelee amụ gị na-ele otele. Ee sir. Eh? Ee. Okay. That's it. Sendela nwaanyị amụ gị mbụ. Ọ before ọ manụ ana m esendekwa ọzọkwa. Ị sendera nwaanyị amụ gị mbụ na WhatsApp ọ ihe m jụrụ gị. Ee Bishop. Doctor amụ ya na online. Doctor mere amụ wee bi na WhatsApp wee bi la amụ. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ụmụ nwaanyị ole ka ị tarala? Onye ka o wekwere ntị tinye ebe a wụ gịnị? Ntị ka m bere egwu ụka. Enya, gịnị mere is like a call here? Mgbe ọ network connection ọ wifi m ọ kọtụrụ akọt gbaghara sa ọ wifi m. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ka just kpọọ my body count ugbu a na-aga-awụ. Yes, them you Chineke agbaghị ọkụ gị na onye mere body count. Ụmụ nwaanyị ole ka ị tarala nwa 28 years Chineke agbaghị ọkụ? 28. Huh? 28 sir. Ị tarala ụmụ 28. Yes sir. Ishingola ebubata. Huh? Asa achọ m ịtụrụ gị achị sọ m na-ekwuru gị eziokwu sir. Iji aṅụ ọgwụ ata ha niile. O nwere ndị nke nna aṅụrụ nwee ndị nke nna na-aṅụrụ sir. Ele mgbe ị bidoro ṅụwa mkpụrụ ọgwụ iji ata nwaanyị? Ọkwa mgbe m dị 19 years ka m bidoro ṅụwa kwa. Mana adịghị m aṅụkwa ọzọ Bishop. Ị ga-enyo ele ụdị mkpu ị na-eti? Euchi m Chineke nna nnedorie m ọgwụla. Spelụ ya. Spelụ gịnị sir? Chineke ga-agbaghị ọkụ na ma ịchọ m dakwesọ. Spelụ onyonyo gị Chineke agbaghị ọkụ hia. Nne nne dorie m DOREM dorie m. Genotype gị? Genotype m abụ m AA sir. Blood group gị? Abụ m O positive sir. Congrats. Kpọọ nọmba gị? 070 3026 7540 sir.